ONOWU UFUMA, traditional prime minister of ONOWU UFUMA. Orumba North local government area. Kisi wabia eba. Oh, that's great. Yes, I saw it with my eyes. That's why I'm here. And I'm glad to have seen what is happening tradition. If you forget your tradition, you are nowhere. I'm not going to talk to me and say, and I go to any hand and met. You don't need to represent those of the day. I learned a lot of things from them. All of my my own, no guy has my own comfortable and cheap. I have some kind of better. On Cabris is in Abia. I don't know, but I'm not going to before. I don't know you work out. I'm on okay, so uneme na ufuma, uneme ode mema na bunu. I never can do ufuma, mano katawaro kanka. ONOWU UFUMA. Katawaro kanka. Katawaro. Never ever because quelqu'un jeme nke unu no ufuma. Nke anyị bụ ọnwa asatọ ka anyị na-eji ọfụ. Obodo ezikọ. Mana dai na abụ no igwe na ibu ụzọ n'iji ọfụ. Anyị na-igwe ya na n'iji ọfụ. ONOWU UFUMA niile na-eji ọfụ. Ọgbọgbọ ya na. A na-akpa ọnwa asatọ otute ufuma. Otiteba. Quel coup j'ai mambo sur d'abord. On na go, on do dolanya. On do dolanya. Makana nkene meba ifo. Na even mebe eta bo the calendar for Igbo land. This ceremony na meba bo Okika Mmuo. Okika na susu anyi we put up fixing of dates. Deka eka olili Okika Mmuo, that is the fixing of the date. So it's actually the fixing of the calendar, the farming, the harvest calendar. First for the Umueri people. Izu asa. Akanye n'izu asa. The announcement at the earlier before you. Then ebidosia, livesia, Jiofu, Unabo, Otite. Jiofu Amabata. Or Jiobuna Koso Jiofu. Amabata na Fabi. Now, unu na akpia otite. Otute. Even Jaju, buna anam dineba. Anam dineba. Aina fa bofu. Mbana okuya otite. Nechezi monwe ife jiko ndi ufuma na ndi anam. Maka ibo ndi ozo niile bu Jiofu ka na akpia. Amogom papa ha nwere ike kwata. Akọwalụ m nke kama ihe mma alụbụla. Ọnwa nke asaa ka nwoke a ọ bụ ọrụ ya ije na aja ana Ufuma. Wee na ogerukwa na-ehikwa ndị ọ ya bụkwa izu asaa na-abịa akụwa ihe na-abịa tụọ ihe round. Na ọ ga-abụ n'izu asaa site mbọsị a o kwuru okwu a.
then just when we get back na via UFUMA. Before that, I Bibe na-ezu adọrọ onwe kọma daalụ igwe anyị na-ekwu ọgọ ọbụla na-asị na Igbo na-asụ n'onu ma wakwa akwala ọ bụrụ ofu ọ na-egosi na anyị niile bụ ofu ndị Igbo bụ ofu ka anyị bụ enwezi ka eji mesizie ewe bisesie ụdị dị iche n'iche na abụrụ ala n'ezinụlọ nna mụtara nwa atọ nwa emeketekwe ebisesie anyị na-agba mgara na Igbo ebe ndị Igbo anọ na eke bụrụ ya eke afọ bụrụ ya afọ bụrụ ya oye bụrụ ya ọnwa ọ dị emis ọnwụrụ ka ndị a na-eme eke taa ka ndị a na-eme afọ mbọsị ọzọ to my own understanding o bidoro ofu ebe gbasa and afọ obodo a na-abagasị ndị kịta ya afụcha afọ obodo dị iche iche dịkwa ihe dịka Enugu Abakaliki and so on and so forth Ekimo yes this is na ndị Igbo bidoro ofu ebe daalụ anyị ga-agabazi ka emit ebe afam Pastor Ben Agape I'm a pastor, yes. All look, I'm Jaleba. I've got a miss of a Maven, sort of Nifen. This place, this is my father's compound. Never. Sab Moye Bank, Umueri, Umueri, Mgbago, I'm buying. So I'm very happy to have been here today. I will tell people a lot of things I saw. Opening whatever. My Durugi, I got ya Isheba. Geba. If Isheba Gaudia, you Ruguma, and Skogia Benry. Ebenry, Siwa, Erulubi. Eba Lucifaka, the Eba. Ogobuna, Igen Weapon, Kagawa, Dalurin. Mgbago. The Center for Research in History and Culture bringing you Okika
Iju Umueri 2024. Umueri Royal Cabinet, Umueri General Assembly, and the entire good people of Umueri Okebo community cordially invite you to the 2024 New Yam Festival, Iwaji of His Royal Majesty Igwe Sir Dr. Bennett Izuchukwuemeka, JP Okebo II of Umueri. Date Saturday 21st September 2024. Time 12 noon. Venue Igwe's Palace, number 2 Saben Emeka Road, Odabo Tuacha, Umueri. Sunday 22nd September 2024. Iwaji Thanksgiving service at the Cathedral Church of St. Gabriel, Umueri by 9 a.m. Announcers: Chief Ambassador John Mechie, President General UGA. His Honor Chief Barrister Eugene Agebe, Chairman Planning Committee. Tochukwu Henry Chidebelo, Secretary Planning Committee. Come and celebrate with us. Igwe!